mgbe ụfọdụ ihe ndị na-adị agbagwoju m anya bụ imerime na ụmụ ihe ndị nwanne anyị nwoke a ma imerime n'ime ihe ndị na-esi ya nọ na-apụtagasị. Mgbe ụfọdụ m na-ajụ onwe m, kedu ka nwa amadi a si wee mara ihe ndị a? Unu ọfụrụ ihe banyere akọ na uche, ihe banyere amamihe onye ndu Nnamdi Kanu bụrụ nke ya wee lụọ ụwa. Ọgba egbe ga-esi n'egbala, ogbu mma ga-esi na mmala o. Wike, the same people that encouraged Ken Saro-Wiwa to divide Igbo land, which is Biafra, they were also the same people that killed him. Did any Igbo man kill Ken Saro-Wiwa? What Ken Saro-Wiwa did, Wike is now doing. And two of them are going to meet the same end. The same way Fulani rejected Ken Saro-Wiwa at the right time and killed him, so shall they do to you.